ibi ndụ nke ọma n'ịgbara Chineke nna na mmadụ odibo na-abụ ihe nrute ma onye ahụ laa mmụọ. Nke anọ ebere akụkọ maka ndụ obiri n'ụwa bụ Chief Joachim Emesue, onye ofe n'ochi Umudunu Village Abagana, dịka ọ gbara afọ 94 wee laa mmụọ. Ndị metụtara ya ma ndị enyi ma ndị rechere eze eche bịara nnọọ ịkwanyere ya ugwu ikpeazụ. Blessing Uchendu wetara anyị akụkọ. Onye ahụ lala mmụọ bụ onye nke eji amalukwe na Abagana wee marụ, bụ onye nke nụrụ Oriakụ Fidelia Emesue ma nwekwa ụmụ asaa, ụmụ 12 ya nakwazi imerime ndị ụlọ ndị ọzọ gasị. N'okwuchukwu ya na mmemme elimozu ahụ n'ụlọ ụka St. Michael's Catholic Church GRA Abagana, onye ụkọchukwu si esi bịa bụ Reverend Father Michael Nweonwe, ndị otu Kraịst na mba ọ dị ha nwa ịdị na-ejidesi mmekọrịta ha na Chineke ike. O kwukwazi na onye ahụ rara mmụọ bụ ezi onye nke Chineke, nke gosipụtara okwukwe na olileanya o nwere n'ebe Chineke nọ n'ihe gbasara ịgbasa ozi ọma. Reverend Father Nweonwe gakwa n'iru wee kwue na onye ahụ rara mmụọ bụ Chief Emesue rapụrụ ezi ụkpụrụ dị mma wee nyegara ndị ụka nakwazi ụmụ ya. N'okwu ha dịka enyichara ozi ka diọkpara onye ahụ lara mmụọ bụ Chief Basil Emesue ya nakwazi nwa ya nwoke nke abụọ bụ Maazị Leo Emesue kọwara nna ha dịka nnukwu nna onye nke na-achịkọnata ma nwekwa udo, ma kwue na ọ rapụrụ ha ọtụtụ ihe ọma dị iche iche ha ga na-eregala anya, ma kwekwazie nkwa ịgbagidesi ya bụ ụkpụrụ ya ike. N'aka nke ha ka ụfọdụ ụmụ ya ndị nwanyị nke gụnyere Oriakụ Chinelo Nwene nakwazi Oriakụ Adaobi Anụkam kwuru na amalukwe na Abagana bụ nwoke nke nwere obi umeala ma bụrụkwa onye nyere ndị mmadụ aka na-atọ ụtọ, ma kpekwazie ka Chineke nara mkpụrụ obi ya na ndekwa. Nwanne nwoke onye ahụ nara mmụọ bụ Chief Anthony Aniekwe kwuru na nwanne ya nwoke bụ onye na-agbasa udo ma na-ahụkwa mmadụ ibe ya n'anya, ma bikwazie ezi ndụ ya nakwa ndụ ekpere, ma rịọkwa ụmụ ya ka ha gbaa mbọ sogidesie ezi ụkpụrụ nna ha. Anọ na ya bụ enimozu ndị nna St. Michael's Catholic Church GRA Abagana gbara egwu, ebe ndị oyi ikwu na ibe nakwazi imerime ndị ọzọ bịara mgbarụ. Site na Abagana nke dị n'okpuru ọchịchị Njikoka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.